السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخوانا في الدين ومن مني أدين الإسلام نكماندو زوجا دو إن شاء الله نتا نايي وتي أكوكو فيكي أي أغشتن إيمي أكوكو فيكي أي أغفتانو واي بانير صلاة nkai mere ikpeazụ na anyị mere introduction of akwụkwọ ọrụ ha na-ekekọwa idi today na anyị ewote ihe ebe meketere n'ime salla site n'ime akwụkwọ ha na-ekekọwa idi. So n'elegbe oge na anyị ebido na ya dịka anyị shiri ekwu na ya na-ewu fiki nenge hadith nenge Quran nenge nwayọ ya tidome anya na kụziri onwe anyị gbasara adini Islam. So inshallah today na anyị na-ebidote n'akwụkwọ ọrụ a na-ekekọwa idi nke bidoro na ihe ebe meketere ọsara anyị bismillahirrahmanirrahim n'aha Chineke chukwu onye amara chukwu onye ebere. ọsọ babu fara'idus salat ọbụnara abụsị babu n'ọbụ ụzọ but n'ọbụ ụzọ nke ọ na-ekwu black door nye ọ na-eme bụ babu fara'idus salat ụzọ ihe ebe meketere n'ime salah. Is telling you the composite aspect of salat. ọsọ anyị wa amma fara'idus salat ihuru ebe meketere n'ime salat for hamsatu ashara according to akwụkwọ ọnụ anyị na anyị chọrọ ịgụfụta site n'ime ọsọ anyị for hamsatu ashara na ya bụ ihe dị nkeji udo 15 ihe ebe meketere na sala. And mind you na ele misi ihe ebe meketere n'ime salat na sala onye nụwa adịgọghị anaghị eme ihe sujeda badi ma anaghị eme ihe kọbili ichezi ebe farila na sala ya tidomi imekpa abụ salat na sala ga-adịgọghị o. So now no chọrọ ịgịchita na ihe nụwa ebe meketere n'ime gana salat. ọsọ wamma fara'idus salat abịa n'ihe nụwa ihuru ihe nụwa ebe meketere na sala for hamsatu ashara ọ dị 15. ọsọ intafaka alaiha ulama'u na ndị nụwa nwere amamihe jikọtara ọnụ na dịka anyị shiri aga n'ekwu nke anyị gọmara ọsọ anyị na ndị amamihe nụwa na-ekwu jikọtara ọnụ na ya woftechere Maliki, Shafi'i, Hanbali na Ahmed ibn Hanbali hena nọ nụwa bụ ndị mara deftere akwụkwọ nụwa na-eke jikọtara ọnụ wofte n'anya kọma n'anya ụda anya bụ fiki. So ọsọ anyị itafakaw alaiha ulama na ndị nwere amamihe jikọtara ọnụ ya bụ Maliki, Sheikh Maliki, Sheikh Shafi'i, Sheikh Hanbali na Sheikh Ahmed bin Hanbali hena nọ nụwa bụ ndị woftere. So when agwa asa anyị awọlụ ha nke mbụ n'ime ihe ebe meketere n'ime ya bụ salat. ọsọ anyị na n'ime ha ọsọ anyị duhulul waqtu salat oruru oge sallah mmadụ oruru oge ime sallah obe meketere forudun obe meketere n'oge ihe eme sallah n'oge obe meketere n'oge sallah eru bifo n'iji akwụba ya bụ sallah obe meketere na ege bụ mmadụ ya eme sallah mgbe nụ kwesịrị ka imeme ya bụ salat. Jomani ya na akpalu sallah na ya bụ ihe bụ ihe gbagutere ọ bụ ịma ejo azịnụ njọ tọrọ atọ gbagotere mgbe mmadụ nọ ijikwu salat. ọsọ dukhulul waqtu salat oruru oge sallah ime sallah na oge nụha obe meketere orute sai forudun no be meketere. You must do your salat at appropriate time of salat. You must do your salat at its appropriate time. Ihe mesala n'oge forudu obe meketere. Watohor ni docha idocha n'ime salat. Idocha na-ekwu bụ gịnị bụ idocha na-eme? Idocha bụ ime alụala site n'idocha alụala. mana ọ na anyị gara ekwu ọzọ n'onwe mbọkọ anaghị gbasara idocha all the many aspects. Taharatu ambadan, taharatu makama musali etc. But
we are just focusing anyị na-efocus na nke nwa anyị na-agosiri ọtụhụrụ ịdị ọcha na-ekwu ime mmadụ ime arụ ala ya dịrị ọcha na eshi ye make sure na just adịghị na eshi adị ọcha then before imeme arụ ala then imeme ya bụ salat ọdụdụ ọcha na ha na-ekwu ya bịakwata ya sị na onye medodo arụ ala n'ime salat mara mana onye nwere sala so iwo but na enwe na agafutana ya na anyị ewu na ngene nga anyị amacha ihe nwa bụ composite aspect n'ime salat ọsọ anyị wọtụhụrụ mmadụ ịdị ọcha before n'ije ememe ya bụ salat ọsọ waniyat na evumnobu intentions. Yes, anything Islam na-eme you have to have an intention of that. Ihe eme ni ya n'ije ka eme ya bụ salat. Ọbụna ọzụgụ bi na-eme ni ya na-eme bụ n'ime obubo ọdụ mana enwe ni ya nke chọrọ ka emefute Allahumma inni nawaitu faraidu salatu zuhur or nawaitu ada fardu salati zuhur etc. You do your niyyah inside your heart. Like when we just came salah, not already niyyah came zuhur. So all the necessity that you speak out the niyyah. Yes, it's not necessary that you once you have an intention of doing any salat, you have intention. That's it. Niyyah to salat no hije ime Allah ibido ogodo mbabo osoro follow na niyyah no habe mekete ni eme evu nobu ni je ke ime abu salat osan wa takbiratul ihram ni me kabara kembo is Allahu Akbar. That your first Allahu Akbar fardun is compulsory, you must do it. Yabu ki jakbo salat ime yabu Allahu Akbar. It seems like you have opened your salat. Then near you are now conversating with Allah subhanahu wa ta'ala. Don't worry, we are going to do the salat practical one day. Maybe after sometimes reading of the fiqh, then sometimes I may practically so that others will learn how to do salat. Say I was just saying what takbiratul ihram madi me kabaran kembo first Allahu Akbar ime Allahu Akbar nkuften wi kuftere shte nonuga obe mekete ni asa Allahu Akbar fardun obe mekete wa qiyamu laha de guzo to iye guzo ni abu kabaran kembo bikum in Islam. Sorry, I have to demonstrate something. If you want to pray or salat, you have to stand erect while doing your Allahu Akbar. Is a composite aspect. That is, you will stand and say Allahu Akbar. You understand? So, you have to do it. You have to stand erect. Farudun. Not when Allahu Akbar, you bend or you have to stand erect. Farudun obemekete wa qira'atul fatihat niga fatihat nime yo salat. Farudun obemekete oya ma ga fatiha na salah isori ememe salah yu'idun abada, you will pay for the salat abadan. Whenever you follow someone who don't know how to recite Fatiha and pray, mind you, you are going to pay for the salat abadan. So, Islam, we have to be very, very careful. Nime kono your salat. Fatiha be mekete or emekete nime your salat. You have to know how to recite your Fatiha before any other thing. Also, wakiyamu laha eguzo iyeguzo Fatiha. The standing in Fatiha is compulsory. You have to stand erect.
kata mumnu nwere ọdachi. Ya bụ composite aspect dị n'ime ya bụ salat. وقيام الفاتحة قراءة الفاتحة وقراءة الفاتحة إيجو فاتحة وقيام لها إيجوزو إيجوزو نيابو فاتحة فرودن ده compulsory. أصلاً وركون نيمي ركون. Yes, doing rukun, bowing for rukun. Forudun obe mekite warafu minuhu nembalite no hina balite shtene rukun ime rukun. Let me demonstrate. Doing of rukun is compulsory. Raising from rukun is compulsory. So now nele hobo kaimar ne rukun ai neme ni emedo. In game anyhow, you will do it according to Keshirakzanya Aimere. So, Rukun Imer Buforela. Igbalite nime abu Rukun Buforela. Ikhwana Fidin. Okushedon Baba Sign was sujud. Prostration. Madi Putunwe, Steny Wokiwe, Yetobenetal. Nelifen Allah subhanahu wa ta'ala fardun obemekete warafu minhu igbalite shtene abu rukun ni abu sujud obemekete. Okoshidasa wa jalsatu thani netukwa alankebo, second sitting of salat. Itukwalun kole nko hebo nime salat. Forudun is compulsory. And obe mekite you must sit. Obe mekite nime gana salat. Kadra ma yako fi salamun alaykum. Ando hakia no inime abihe. Kodama yako fi salamun alayhi wa hakia no ini me abe tukun wi tuku tupuni meme assalamu alaykum. A little period of time that you will sit before doing salam is compulsory. You have to wait a little. As you are sitting down, you have to delay sometimes before you do salat. That delaying of time is compulsory. Qadra ma yaqaw fi salamun alaykum wa akiyano tupuni memegana salama. So also al-iktidalun nemadi ko papa ni me salla. Asigmadi ko papa standing erect. Ni me salla. When you are praying, you stand erect. Standing erect. Wal iktidalu and standing erect in your salat iguzo straight ne salag ibia ko yana ya di ni me salag mobelenya shaking of body, looking around. You have to stand erect and concentrate in your salat. Farudun is compulsory. وَطُمَانِينَةُ فِي أَرْكَانِ الصَّلَاةِ. This is the number one. وَطُمَانِينَةُ فِي أَرْكَانِ الصَّلَاةِ. Madi wobiumala nime sallaya. Having a restless mind in your salat. Having a rest mind in your salat, sorry. So, inwo bumala ni me salat. Yes, salat bi mind of me kono salat. You have to as in like nkpakpa. Inwe shi inwe nkpakpa. Mi kweshi inwe ihi na-eche. Ni kweshi ime kono salat inwo bumala. You have obiumala, yes. Mbi na-eme salat. Obe make it and not compulsory.
biko ụmụnne m n'ime adini Islam. Ọsụkọma